Kambo ịgba iji hụ na ụmụnne m ameziri. Daalụ rinne. Biko ụmụnne m, arịrịọ ka m na-arịọ. Iwu unu kwesịrị ịdị ọkụ mana biko ya dajụọ. Asọ wee jiri maka iwe ilie m ozu. Mmadụ tụkata ngwa ọ ga-ebisa aka ya ahụhụ, ya ebisa ya n'ikpere. Ihe mere adịghị mma n'eziokwu, mana a sị na ọ bụ na mmehie adịghị mgbaghara amandị. Biko nne, gbaghara m. Ọkwa na agụrụ ọgbaghara nọ ebe niile, enweghị ebe m hụrụ rie. Nsọ ebe Chineke nyekwara m ọnụ iji ekwu ụka, ya ụcha akara aka Chukwu nyere enye, kama na m bịara mebi werezie ya na-arụ ọrụ n'ụzọ na-ejighị ezi. Biko nụ gbaghara m, agaghị m emekwa ya ọzọ. Biko ọ gaghị, biko nyere m aka ya. Akpọkwana m afa. Just maintain your stand. Ị na-anị ya? Akpọkwana m afa. Nwunye m ozugbo. Festus. Mara m ebe tinye gị n'ọnwụnwa. Ya echizikwana gị ọzọ. Bụ na n'ive na-ekwu. Mụ na gị ekwugo. Mwere anya iji eme business real estate na-ege anya ọfụma. I feel that you're a very good asset. If not an asset bank, I need to get going in and nana. Festus. Hey. Yeah, man. I am a case of you who have heard them. No, I'm one CEO First Property Hub. But I want to hear you from my only one can tell out and okua. No, or you know why I won him. One of my mom here, I'm into real estate, buying and selling of different land in strategic points, both in local and international. Genuine lands. Unebule ge bunyo fo maka na okoro no fa akụkọ unebule go bunya. Obuze na oburo na mtozuru. We chuwo ya we wetie okwa ego na anago. Odorokwo mma. Yeah, if you want to invest in property business, come to First Property Hub. Achotaro nana. Before you made this kind of thing, you achopta mandana do genuine. Exactly. You draw maka CFO, yeah, obu no we. You draw maka deed of conveyance. Obu no deed on we governor's consent. Mo when something, at least something you go na the genuine. If I am the First Property Hub there, man. I go put all here. I make sure all these things. Man, all these good in Osha boys. That is our duty. Yeah, I'm going to go to Uganda. I will pay you back your money. Onye kenye m 150. Onye kenye m 132. Osu 150. You nyere gị 300. Nye gị 350. I were tinye na akpa. Okay, okay. Onwa you bo mmiri onye wetere that 130. Onye ke ahụ kwụfọrọ 50,000. Yeah, 650,000. Man, you don't have 1 million kuno ke. Eh? Sa hanye do 1 million. Onye ke First. Sa. Doesn't keep moving. But you can see we have to be with talent, where people are asset. And I'm about to get a business in their employment. My secretary, I get employment letter. While this agreement is complete, go see if they are wrong company, because this company will be a reputable company, with dignity and respect. Everything therefore here is genuine.
then you will 100,000. So I'm na ego na tanda ni ili chagie. Okay, funa ego ala ta no zo na eziri na esi oto ana. Na mekuta na nka. Ekuta na nke 100,000 na. Enyekwa na nwoke ashishi. Ego na katacho ndo oyi man ndi no ni lo obukazi. Nyegodi olu first ikugo ni geni olu mu achori sigi mba. Nyegodi olu ko olu ka ifu mo gbanwe go na eziokwu. Obu na gbanwe go enyerezi ego na kita enyekwa ni ashishi. O ga wo nyu oshi. Nyeni ki shi ade. Baby, calm down. Iwu ka na-ewe m iwe na-ewe m. Calm down. Okwala akụ enwebe chief na agwa okwu. I'm on top of the situation. Calm down. Ịma na ichikwa nwata iwere aka ekpetie nwata iwere aka ndị na-achitie. Nwoke abụrụ nwata na onye awa agadi ekwe nka. Nyeni ki shi ade. Na-akpọ onye nwata. Elebela anya gbasara ote m shiri mapịa. Nwatakịrị dị ka m hapụkwa ezinụlọ otu ihu m dị ka ya dị ka akala m ya wụ nke ọsọ famili anyị ji na anyị n'afọ bụrụ pụta ụwa elekwana nwa ya ka ole si nwa gbedere ka m otu edighị shirika onwe ụtọ wa obe m small child. Ebe ya gabazi ka kwado onwe gị dị njikere prepare yourself because you will be next week. Mami ọ na-akọ oge bụ na-akọ yi kọrọkọrọ kọmọ sịrị azụzụ pụọ n'ịnọ ka na-akọ ewu. Mr. Christy, you're welcome. Enwere ihe ndị gụwa kwesịrị ịghọta tupu ga awọ one of us. So the first thing you need to learn, ị kwesịrị ịma otu a na-egote ala na otu a na-egote ala. Yes, otu a na-egote ala na otu ị ga-esi rekwa n'ala. Otu m ga-esi gote ala ya nke mbụ na otu a ga-esikwa were ya bụ ala. Ọ dị ka ewutara onye Igbo mgbe gị na-ada aja. And the second one again, what you need to learn, ị kwesịrị ime onye nwe ala. Yes, ị kwesịrị jisi ike ime onye nwe ala. Chọpụta onye nwe nkọnkọnkọ. Maka ndị wayo, maka ndị oshi. Ị kwesịrị mata onye nwe ala. Gị matazi onye nwe ala. Gị na onye nwe ala kwesịrị ịga ile ala ebe ala nọ. So that you will check where the land is, if it is genuine land or not. Okay, Mr. Festus. Okay, how is it going? I hope Okwane pick you up. Okay. Mr. Festus. So far, can you kuzigoro gi? Like concerning real estate property business. What ihe tara akpụ nọ n'ihe ya ihe ndị mmabụ amabụ mba mana ka ọ dadịla ka ịchọpụta na mgbe mbụ ibu ụzọ chọpụta onye nwaanyị marakwa n'ebe ala dị mara etu esi egote na etu esi ere because gị hụ ala ka ama onye nwe gị resi ya mmadụ ọ ga-apụta nsogbu na another thing wuru the CFO. Amata nwere CFO gaa na gọọmenti cheki ya ọ dịkwa registered ma gọọmenti ha kwadokwere ha ụkwa ha nyere ntụziaka sịrị ma onye asị na ọwụ ya nwe ụkwa ya nwe ihe ndị a niile otu ihe mma bụ ama bifo mana ọ na-agbalị ọ gwa m na ọ bụghị onye Igbo ihe m ji wee kwụsị ihe nwere ka ihe bụ little difficult because ịma gị Igbo enwe ka ọ dịcha ma ndị Indomie generation na anyway ihe anyị na-eme na First Property Hub the different from ihe now. First Property Hub or outright he acquire the property. Then I acquire the property. I make sure that it is registered under our company. Do you understand? Settle chairman do money le mo go mo ndalo abute ndale yecha nsogbu. I settle chair with all those papers, my governor's consent, my CFO, my deed of conveyance, all those things. I with or they in our name. So the essence of Imago Inwe and estates, but it will touch all these things. When you're then a cable easy, a cable, and then yes, if I consent, then yes, if I deed. You know, and with time you will get used to all these things. So all the same, welcome to First Property Hub. Enwe nke a na-akpọ ọ bụ Nigeria ga-ize ala ofu mgbe enwepụrụ opportunity
onye na-ejizuru ego ịdị na-akwụ ụgwọ instrumentalist. Instrumentally. Say it. Instrumental. Yes, because often when you're talking to people, you say instrumentally. I can't imagine. We have packages for that. That is why we are First Property Hub. You know what I mean? Yeah. So we have packages for that. Oh, and you can pay instrumentally. Equal, first of all, maybe first 20%. It spread is there within 1 year, depending on your capacity. Yeah. Or go for the 500,000. you know, you just spread it within 1 year. On your akucha ugo, and will lose your papers. Sometimes, we can give him the authority to go and start building. Yes. But inside our estate, inside our property, start building. After a while, go on a build on our property and near papers here. What are all these things I could now? Mr. Festus. Okay, some of our properties can go to see a body. Imago, about First Property Hub. Work will be gone. Work will be gone. Is it? Only be done with begins. Say it. Work begins. Let's go. Welcome. All this man, I see this is all these things we have packages that is working. Festus. You're doing well. Man, so in Cambridge, we have a company, man. If you did chat, go. First Property Hub now. They're lazy international. In my talents. In the too much. No increment. I take 50% increment on your salary. Thank you, sir. You can't talk about and kill it. You can't the government Hey! If you know the turn up I went and they are too much. Mwaka na kwa God you come kana ihe mere. Onwere ndị ọka ọrụ ndị na-enwe ha ya na-akpọ foresight. Ha kpọrọ m kpakpuchie m na nga iviri banye na ekwesịrị m ịnọ n'ime nga mana isi mba dịka ndị ọcha si eme ha fụ onye nwere ọgụgụ isi ogoli na o ji na commit crime ha sị mba ka akpọpụta ya were ọgụgụ isi ahụ zoo ego ya isi n'ụzọ ziri ezi ya bụ ihe emere ugbu a onye ejisi ihe ọbụla mmadụ na-eme ego akwụkwọ amaka Chukwu goziere m gị ị na-akụzikwara mmụọ na-amụta. So well, yes, you're fast learner. Thank you, sir. Thank you. Thank you, sir. Thank you, sir. Dalorinde. Look at this one. Look at it. He shine. Festus. Dude. Festus. Oh! Festus. God is God. I know. Festus, God is God. God is God, my dear. Oh! No, you're going to say again. Can you make way here? I'm not going to say Festus, I'm going to here. Oh, but I did. I couldn't make one. I know. Oh! Come for Ebuka. Ebuka. Osatawo pedibo. Ekelere m Chineke na m ọ na ndụ ka m na-ahụ anyị niile ọzọ ma ọ hụ n'ụzọ. Filo. Nwanyị biko. Ozugbo m nụrụ na ndị uwe ojii bịa kpochie gị. Nnukwa na ịpụtala. M sị mba na ọ na m abịa hụ gị. Ma ọ ga-ahụ ihe ọjọọ gburu onwe. Maka na asọ o metụrụ imi. O metụrụ anya.
anya bewe imi ebewe obodo ofu onye wee eze obodo aha awa ihe ọma mere ha gị lee m anya ị ga-ahụ na site n'ike na amara nke Chineke abụzi m a certified agent of First Property Hub International. Ọ dịghị izi na-akụ aka na-awụ aka na-awụ aka ya wụ company name anyị. Refle. Let me be your real estate plug. Ihe ọbụla gbasara plugging of land ịkwụnye ala at the right place gị kpọtụrụ anyị. Ọ bụrụ kwasa na m na-arụzi with ndị Property Hub. Ana m emekwa part time na ịga akwụkwọ mgbede m rụchagbuo ọrụ in the daytime na mgbede m aga just to acquire more education. Yes, ka m brush kwuo onwe m because ọrụ a ị kwesịrị ịdị smart gị pụta gị hụ ndị na-anaghị asụ Igbo gị sụrụ ha Igbo gị fụ ndị Igbo gị nya ife niile ị na-eme ya in a smart way ọ na-agazi ọfụma. Ọzọ dị ka ibi ya wụ onye isi anyị n'ụlọ ọrụ ka m bịara kọwachara ya gbasara maka unu gwacha ya ihe niile otu unu how smart we were then otu anyị si na egwu ndị mmadụ waje because ego niile aha anyị rụtara mgbe ahụ na ihe niile ahụ ele ebe ọ nọ because asị ihe ọbụla aratara n'akụkụ ite na-alakwa n'akụkụ ọnụ ọkwe na-aghọta. Mgbe m bịara kọwachara onye isi ụlọ ọrụ anyị ụdị ọgụgụ isi unu nwanyị otu anyị si wee were ọgụgụ isi a wee na-agba mbọ wee na-anapụta ndị mmadụ ego wee rụgacha wee regasị ala niile na oshi na ama ndị niile ahụ anyị na-eme mgbe gara aga ọ tụrụ ya n'anya. Onye lechara m hụkwa na ihe m mere ihe niile ahụ sị mba kama ya ga-atụkpu m na nga na nwunye ya brọsh ahụ kụziere m ọrụ a na m ga-ejikwa the same energy m ji na-egwu wayo ji na-arụ ọrụ a in a positive way. ọsọ mgbọdị gara school o nwere ndị ọkara ịwụrụ kpochibanye na akara m ịnọ n'ime nga ma m bịakwa kpụta ụnọ saa awa anyị niile soro m ihe anyị kpụrụ anyị niile onye ọbụla gaa na nga mana no ya sị mba kama m ga-akpọchi this talent m brọsh ya talent a kụziere ya tinye ya n'ụzọ ziri ezi na ọ ga-eme gịnị na ọ ga-eji ya mepụta ihe. Lelenu m today na-en salary mgbọsọ ụlọ a ga-akwụ m ụgwọ ọrụ m na-achị and m na-eji ya na-emepụtazi ihe bara uru because ego niile ahụ anyị nakọtara ndị mmadụ mgbe ahụ ele ya. So ị chọrọ ịgwa m na First Property Hub so otu unu chere ala ka unu na-eme ihe aka ihe gbasara aka azụ na ala mmadụ ala ọbụla anyị na-ere gọọmenti must approve it. Anyị ga-ama onye nwe ya enyefe anyị ya n'aka anyị azụrụ ya n'aka onye nwe ya ọkụ na otu ihe m na-agwa gị anyị zụrụ ya n'aka onye nwe ya eresi gị ụgwọrụ na ị gaa na onye nwe ị na-find out onye asị gị na ya nyefeele onye ka asị gị na ya nyefeele onye ndị asị gị na ha nyefeele ya Property Hub gị na-azụzi ala gị obi gị adị at peace. Yes, ndị mmadụ kwesịrị isoro onwe ndị a zụrụ ezigbo ala so na-arapụta mmadụ mgbe niile. Ana m ayọ na aka ayọ onye ọbụla ga-ebutu Chineke nna ga-agbara anyị niile Christmas and obidogo gbawa ya agbawa maka na agwala m onye isi ụlọ ọrụ anyị gbasara maka unu. Yes, akụla aka ọzibido enwere oke ihe mere ihe m kwesịrị ime ka m ga-eme obodo ofu onye wee eze obodo ahụ ihe ọma mere na ya akọwachara m ya si lekwe ọsị mme gịnị m bịa kpọta unu. Yes, ọsọ m bịa kpọta unu in fact unu ga-ebidoziri m ọrụ enye unu training. Yes, unu mee seminar enye unu training kọwaziere unu kụziere unu gịnị piam gị bụ ịga na-awụrụ gị bụrụzi onye ga na-arụ ọrụ na-akwụ ụgwọ ha kwuru ekwusi na enwe ihe ọma ga-esi na Nazaret apụta bọtụle Nazaret nke gị ọkwa ihe ọma apụtala na ala. Mmadụ inwe ezi obi dị iche mmadụ inwe obi dị iche enwere obi nwe ezi obi. I know. And Ebuka agwakwara m onye isi anyị gbasara maka gị nwa gwakwa ya kọsụ ego ọkwa accountancy. Good. So ọgwa enyi ya nwoke na-arụ na bank ọsị ya kpọta gị ka enye gị try. Yes, m ga-arụ na bank my brother. Ọ dịrị Achukwu mma ejikwa na skuul m gara na ọ ga-ahụ n'efu. Also, once there is life, there is hope. Ebe ndụ ka dị olileanya dị. Ka m gwakwa ya ịnụkwara ihe ekwuru nke akwa ndị dịka akwụkwọ official ndị legit anakwa eme ihe aka azụ dị a ka anụ na-achọrọ ịkpọta ịnụ na bankị n'ego n'ọzọ na ịga dị aka anya ukwu wepụkwa anya ukwu. Adanne enwere ihe nwere ikwu
Ụka atọla m n'ọnụ ma chi ọ tọla m n'ọnụ n'ire. Okwu i kwuru amaka, iji bịara mara mma. Okwu iji bịa ebe a nke ị ga-ejila ala ga-aka ya mma. Ise. Ebe ị lechara anya hụ ụzọ dị mma, hụ ụzọ mepere emepe, gị cheta anyị, gị cheta ebe isi ndị ọ na-awụ ya emepere ha echefu ebe ha shi. And you're trying to give back to the society. Nna m, Chineke m nọ n'eluigwe gosiere m gị. Ọpụpụ gị na mbata gị ngozi ngozi. Ihe ole metara aka ngozi. Otu a ka ọ ga-adị n'aha Jizọs. Ise. Daalụ. Adịkwara gị mma. Ọ dịgorole gị na mma already. Ndị polisi akọdara gị biko. Polisi kama ndị ga. Festus! Onye m! I know. Nne m gwa na ị ga-enye m ya otu o tegili ihe agụ isi ga na-emezi otu ọkwụsịla. Ma ihe ahụ awọdụ ndị ahụ ya na-ada Oh my God! I got you put on like this. Time. What kind of bada? You dey whip it. Do it now. Christmas nde. Adego. Agwa Christmas. Ke very close. Onye nwuru. Mba ya agwa Christmas. Iyele katimo. Eh ya. Ngwa nne ka ikpokpo nu mi mulo na iga. ọkụ ofe ọkụ. Mo ma kwa inye mo ọkụ ma anyo na ga ọkụ. Ebe kwati nwoke m ga-aga nọrọ ebe ka mụ na nwunye akpa family planning. Nna mbatawa biko ụyọ ma gị. Ọ bụ ụzọ. After you. Before you, my dear. Onye amara ịsatawo petimo ọnwa nke metiwala. Jude, biko, achọrọ m ka ị gbaghara Olise. Ama m na iwe na-ewe gị, mana dịka nwa Chineke ịbụ, achọrọ m ka ị gbaghara ya. Nnụ, kwute maka ihe m, a n'ihi Chineke, gbaghara ya. Nye ọbụla o zuru fọm ya ụgbakọ ego n'ọbụ, gwa m, ama azụ Chineke. Festus, i kwuru nke a? Heo, were dị. Heo, Festus, maka Chukwu, God is God. Heo, n'ihi Chukwu, ma n'ihi gị, aga m agbaghara. Anụla m ihe i kwuru. Thank you. Aga m eme ụtọ. Ndewo. Heo, Festus, ndị ahụ gota ya na-atọ. Heo, Festus. Alright, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip.